Ora neze onye na no de bu kongu di delisi ife di iche onwe issue nse ka mbia ti onu gbasalo case nna anu Akwa Okuko na one guy say na Akwa Okuko tiwala aka na ani ene na be individual na nesia oburo na support ife na eme na obuna the team bu ezioku I didn't support it ma na onwe ebe gat my attention nse ka mbia ti onu ọ na-adị mma ịchụ ịzọ ife ga n'ihu zọ ife ụdị specific zọ ife aga na kọna anya emenezi na nke ahụ before then anụ na Akwa Okuko kwelu ya n'afọ ọnụ ijo na ị ga-elesi ya ife ijuju na ị ga-elesi ya na aha abụ ọkwọ maka na o jiri ego dị ya na number 1 number 2 ọbụla na ọ chọ ha ịkwụ n'ụgwọ na the problem kpata iji wee jụ na ị ga-elesi ya dị ya na bụ maka na ojife nwa mbụ ka o ji wee bụrụ na ọ na-eme dibịa o ji wee bụrụ na maka akwa kpata na youth niile nọ n'ọbụ enwezi onye believe na ịgba mbọ wele akpata ego na onye a mee iji wee jụ na ịma nlesi ya na since ya na fugokwa ba ya go dị ana mba unu che na ego dị izi mpata ego ọ na-adịkasị unu izi nnọọ. I'm not saying that na Akwa Okuko ime ife ome o tampa na anọ no without na notice dị mma mana ebe na-atụnyere aka bụ gịnị gbasa gị na ife Akwa Okuko na-alụ gbasara na anọ se gị lesia is it your business fancha ni na ọha anya ọkụ ọhụ enviness okay since ebe gị nwa na onwe gị na-eme di video eti mkpu online kwa niile malụ ma yes na ọbụla iwu bụ n'ọgwụ ya enye gị ego na ị ga-agba mbọ kpata ego akaji ya akaji ihe ọkpa why not ije gba data mbọ gbalụ data ego ka ego a na-asọghị nsọ ife ọma asọghị nsọ kpatanụ dị ego nu at least if any need for you what we need now is for you to make the money whether by who or by hook make the money ebe ọ dị easy emegari ọ na-eme dibia nje nwa jebu ụka si nsi ụwa ego ole ka ị nwe wee chọọ ile ana ebe iwe nnọ bụ na ife nwanụ bụkwa nọ maka no a native doctor asịrị ị ga-elesi ya na onye na-akparị ka gị mma ọ ka ga-live good life karịa na-akụ ndụ because ọ bụ na iji ego ga-ekwesịrị ịdị na-intimidate na inwe yes ebe ọ dị gị ife niile na-adịchasị onye ọbụla izi ka m gwa gị ọ bụ dibịa ọ bụlọ dibịa ọ kpata ego ọ bụ na ma ọ kpataghị ego emesịa Akwa Okuko ka ya nwenye ya emesịa gị nwa na onwe ego ka ya nwenye ya ụwa ọbịa ka gị nwa bịa ị na-ege ntị so ichi ịzọ ife dị specific dibịa ọ na-alụ gbasara gị it's none of your business no men the you to believe wo no ọgwụ ka o si enweta ego it's none of your business eve ma bụla na nala ego uti na akpa ba ya erie nni egwo bụ ọgwụ to ọbịa jide ga agwụ na ka eme na ndị Igbo a na-egbuke anya ọkụ na-enwere isi n'ọdụ mba ego nke iji eri nke bụ nni na bere ịmụ ebe o si bịa oge na print ego ka m gwa gị ọsọ ị na-alụ mekanik ọsọ ị na-alụ dọkịta ọsọ ị na-alụ dibịa ego bụ ego ịdọzụ mma ka ebe data ego si bịa na ebe a na-ekwu bụ onye ọbụla kwụba aka ya ọtọ wee kpaa dị ego ya elesi Akwa Okuko tiwara aka n'ọba anị simply because na ọ bụ dibịa ifere efe na-akụgheri na-akụ ka onye gbuwa isi nke nwa na-abụrụ dibịa enwe ego one na akaụntụ at least asie bilonia ebe ọ kwesịrị ụdị ife a mee je kpọọ ndị ntaraji abịa na nke akwa kpụkpọ ya ozugbo because izu odogwu ka ife na-ekpesazi akwụwala elụfọ amara m ọganiru ndị Igbo amara sọsọ ndị Igbo ka mma na-ewu ndị otu ifu nwanne ka ọ na-eme ọfụma ị ga-adị very happy support ya ọ bụ na gịnị ya na-agbawa n'ọda na mebisie ife na onye hụrụ ego na na-egwago ihe ngwagolo a na ọjụ na onye nye ya ego amaghị ese na-ebatago na nke a bụ na ife iji jụ na ị ga-elesi ya ana bụ maka na ọ na-eme dibịa esi na isi dị mma onye nwee more than 17 cars na bia nwee property all over Nigeria ka ị ka na-ewekala ọnụ maka na one nje nwa na-achị eme dibịa ịkpata ego one ị na-agbụ ya online ka gị na-emezie ịchụ ịza na go straight to the point zọla na ịma na ụfọdụ ndị na-abụfa bịa sometimes ha na-efe ilo na bife nọọ ịgwọkwala anụ ọgwụ debe ego esi n'elu silinda since Akwa ji wee kwube tọkụ na fon ọ ga-agwa ya na bife ya bịa na ị ga-enwe ife ị na-alụ n'ụwa enwere ndị amụsụ which is iso na one
because ị na-ekwu ka onye amụchi onye achọghị ọganihu mmadụ ọ ndị otu unu ka eji maka ndị otu unu because of people like you or people like you kpata eji agwọ ọgwụ adọba ọ ga-abịa ije ka isi na ife nwanne nwoke na-eme adịrọ mma na-echoghị ikuti ya ịma succeed ife a na-akụkwasịsị bụ blockage dị na ndụ mmadụ ka a na-akụkwasịsị ka ụzọ wee gaa ka ife ị na-eme wee gaa ọgwụ adịghị enye mmadụ ego ọgwụ bụ for spiritual backup ife iluo na-enwele anything dịka spiritual backup ka ife ị na-eje elu n'ụlọ ụka fọ ọkwa ife ị na-ekpele ekpele bụ ka Chukwu mee ka ịkpata ego Chukwu afọ ị na-ekpele onye si n'enu igwe tụtụrụ ego no ọ ya agozi according to ife ị na-alụ otu ọ dị n'ụka ka ọ dị n'ọgwụ otu ọ dị n'ụka ka ọ dị n'omenala have sense ọ na-apụtazi na-akọ sort of rubbish ife nji ekwuru ife a bụ na very soon ma ekwuzi obele ọfọkwa obele oge ife ọsọkwa onye ọbụla na-akọ ya ga-empụta online onwezi onye mma atụpụrụ ọnụ mana ibe na-achọ ịgba bụ ịmalụ nke dị mma ime ọ bụ na Akwa Okuko kweta na ọ ga-enye gị ego maka dị ya na aha jee narị ya ego anaghị tii na akpa bara okwu n'ụlọ na ọ na-eme dibịa gbasara ọ bụla ụmụ ya dibịa akpachara anya mgbọsị amụ ya ịmahọ dibịa adịbago gboo bife amụọ nna dibịa ọ na-eme ọ ma ya emepụta oke lesta azum na Akwa abụ onye ori na ọ na-ebu egbe eje ori ọ dị ka ya dị save na-akọghịrị ife a ọ kagwo ịbata be gbarie ya akwara isi n'aka ọrụ nke ị nwee enwe ọnụ ofufe mmadụ na-alụpụta ego na ya for you people to appreciate that thing kama ọ nwezi ife ọjọọ mee you can now attack that person na-akọ sort of rubbish